Hello, my wonderful people. How are you today? Ị nọọla? Kedu ka ị mere? Join us in today's class as we study how to introduce yourself when you're meeting someone for the first time. How to introduce yourself in Igbo when you are meeting someone for the first time. Soro anyị n'ihe ọmụmụ taa. Dịka anyị na-amụ otu ị ga-esi kọwaa onwe gị ma izute onye ọhụrụ. Otu ị ga-esi kọwaa onwe gị ma zaa ajụjụ ndị ọzọ dị iche iche ma izute onye ọhụrụ. Ngwa ka anyị gaa n'ihu. Tọọ ntị n'ala ka ịmụta ihe n'ụbọchị taa. Once again, our topic today is how to introduce yourself and answer some other questions when you are meeting someone for the first time. Isiokwu anyị taa bụ otu ị ga-esi kọwaa onwe gị ma izute onye ọhụrụ. If you want to know someone's name, the way you can ask the person in Igbo is, "Gịnị bụ aha gị?" And the person will answer, "Aha m bụ Okwuchi," or whatever that is the person's name. Kedu ka ị mere? Onye ahụ ga-aza sị, "Adị m mma." Kedu onye bụ nke a? Who is with you? Onye ahụ ga-aza sị, "Onye a bụ nwunye m." She is my wife. Ebee ka unu na-aga? Where are you people going to? Anyị na-aga ụlọ ụka. We are going to church. Ije ọma. Safe journey. Onye ahụ ga-azaghachi wee sị, "Imeela, ka emesịa." Ọ dị mma, ebe a ka anyị ga-akwụsị ihe ọmụmụ nke ụbọchị taa. Imeela soro n'ihe ọmụmụ taa. Ama m na ị mụtara ihe ọhụrụ. Follow me on Instagram, like my videos and subscribe to my YouTube channel. Ka emesịanụ. Ọ bụ m, ibe ya Okwuchi na-asị unu, ndewonu.